Ụmụnne m ndewonu. Anyị chọrọ ka anyị leba anya na usoro nke anọ eji anụ nwaanyị n'ala Igbo, nke a na-akpọ stage 4. Ebe ahụ ka a na-eme ego isi nwaanyị, ya bụ dowry negotiations. Ọ ya bụ stage 4. Na ebe nke a na-ekwu okwu ego isi nwaanyị, n'oge gara aga, ọtụtụ ndị nna ụfọdụ n'ala Igbo, ha na-abịa ha akpọ nnukwu ego afa, kpọrọ ọgọ ha nwoke nnukwu ego afa, ka ga-asị na nwa ha nwaanyị na ha na-erezi ya ere. Mana ndị ọgbara ọhụụ ugbu a amarala na o nweghị ihe ọbụla ikere nwaanyị ka o ruo ihe i mere n'isi ya kemgbe adụ ime ya, rukwa oge ọ gara ije na oge ọ gara ụlọ akwụkwọ dị iche iche makwanụ mụwa ọrụ tupu ọ kwadowa ịnụ di. Ya mere ha anaghị akpọzi afa ego, ha na-anatazi obere ego. Ha ga-asị gị, ngwa nye m akpa ego, maọbụ akpa ego, otu akpa ego ya 200 naira, makwanụ ha anara ihe dịka 20 naira makwanụ 5 naira, n'ụdị ka eme usoro omenala. Ọ ya ga-eme ha anata ego dị otu a. Ha ga-asị ya, n'ihe m chọrọ bụ ka ị kpọrọ nwa a gị na ya na-agba ebiri n'udo, ị na-emezi ya otu ọ dị, ọ kakwara mma ma ha fụ ya n'oge ọzọ. N'ihi na ha kwenyere na o nweghị ego ọbụla a ga-eke nwaanyị ka o ruo afụfụ atara n'isi ya. Ma n'oge mbụ, ọtụtụ ndị nna emeela ka nwa ha ụfọdụ bụrụ ọtọ n'aka nna site na ụdịrị ego ha na-akpọ afa ma abịa ịnụ nwa ha. Ya mere ọtụtụ mmadụ anụghọ di n'ala Igbo. N'ọgbara ọhụụ a, ọ dịghị otu ahụ. Chetakwa, ebe abịa na-ekwu okwu ego isi nwaanyị, anaghịkwa nọ n'ezi ekwu ya maọbụ n'iro. Iwu megidere na a ga-anọ n'ụlọ kwuo ya. Ọ n'ime ụlọ ka ndị ọgọ na ndị nna mụrụ nwa m ga-anọ n'ime ụlọ kwụchaa ego ole ọ chọrọ ịnata n'isi nwa ya. Oge ha kwuchara kpebie ya, ọ nata otu ọ chọrọ, ọ pụtazie n'iro, ọ bịa gwa ndị ọha sị ha na ha funyekwara ya ọtụtụ akpa ego bụ ndị ọgọ ya, nekwa akpa ego ole ya kwara afa. Ha funyekwara ya, mana ya sịrị mba, na ọ bụkwanụ otu akpa ego makwanụ 5 naira makwanụ 20 naira ka ya chọrọ ka ya weta. Ya buziere ndị nke ọzọ niile, bunye ha sị ha were ya nedo nwa ya nwaanyị anya ka ọ kakwara mma dịka ọ dị ugbu a. Ha jizi nke ahụ na-agba ọgọ. Ngwanụ, chebiri m na agba nke 5, ya bụ stage 5. Tụsara m ozi a ka ọ gaa viral. Bye.